Papa pita patara popopanye papapol. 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 Mama learning language and culture with Christina. Nasiba makakwano. Ndewono ndama nkonya chiri ya zere aka mboko nwanu nunga Estina Chinyere. Ndewono. Ụbọchị taa anyị ga-eleba anya na okwu ntabi ire. Okwu ntabi ire, which simply means Igbo tongue twister. Igbo tongue twister. Okwu ntabi ire abụrụla ihe dị eri mgbe, mana ọtụtụ n'ime nne anyị amaghị ya, ma ndị makwanịrị ya, ma ndị na-echepụ ya echepụ. Mana ụbọchị taa anyị ga-eleba anya na ya bụ okwu ntabi ire. Nke mbụ anyị nwere taa bụ nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa ma ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. How does that sound? Ke ka nke a si daa na ntị, ọkụkọ ka ọ si atọgharịrịrị. Ndị ọma, ngwa anyị ga-aga n'ihu na ị na-agụgharị ya ma na-eme ya ọsịsọ. Ihe a bụ nnọọ iji gosi otu isi nwere maọbụ otu ị ga-esi nwenwu ikwu okwu dị agha ọsịsọ ọsịsọ ma kwa mgbe ma na-esonyekwa ya ka o si kwesị. Ngwa ka anyị ṅụọ ya. Ndewo. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa ma ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa ma ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa ma ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Ọzọ anyị were dịka ibe ya bụ nke abụọ bụ Papa Peter patara pọpọ panye Papa Paul. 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 Ọzọ Papa Peter patara pọpọ panye Papa Paul. Ọzọ dịka ibe ya bụ Mama Mangi gotere mangi, mangi racha mangi mama mangi gotere. Anyị nwere ọtụtụ n'ime ya. Mama Mangi gotere mangi, mangi racha mangi mama mangi gotere. Mama Mangi gotere mangi, mangi racha mama mangi. Guys, this is really fun. It's fun, guys. So ngwa ka anyị na-anwa ka anyị na-aga n'iru. Ọzọ dịka ibe ya bụ ekwe ekwe na ekwenute ekwere. Ekwe ekwe na ekwenute ekwere. M ga na-ede ya na mgbada. Ya bụ mkpụrụ okwu ahụ m ga-egosi ya, m ga-ede ya na mgbada ka onwe ike na-ewe onye ọbụla anya. Ị nwere ike mgbe ọbụla anyị na-amụgharị ya ka ị nwee ike na-aghọta ya ọfụma ọfụma. Ekwekwe na-ekwenute ekwere. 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 Ọzọ dịka ibe ya anyị nwere bụ Ada na Ada dara ada n'ala Ada. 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 Ọzọ anyị nwere bụ Nne mma mara ụma mma. N'ime ka ebe a na-ewe anya ihe eji egosi ihe dịka mma ka bụ ofu mkpụrụ okwu ahụ, mana akara ụdaolu. Anyị emere ya bakala ụdaolu na chanel a. Ọ bụrụ na ị na-elebe ya ka ịghọta nke bụ nke, nwere ike gaghacha azụ gaa n'ele akara ụdaolu anyị merela ka ị nwee ike mara ihe dị iche na mkpọpụta mma na mma. Ghọtara? Mma simply means beauty. Mma simply means knife. Okay? Nne mma is the name of a person. Okay? Nne is a mother. Nne mma mara ụma intentionally. Mma. Okay? Nne mma mara ụma. Nne mma mara ụma
mma nne ma mara mma nne ma mara mama. So guys, that's it. Ọzọ dị ka ibe ya anyị nwere bụ Uche na-eche na uche nwa ya enweghị uche. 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 Ndị ọma, anyị ga-adọbiri ya ebe a. Enwere ọtụtụ ha ka nkọ, enwere ọtụtụ okwu ntabi ire na Igbo, mana anyị ga-adọbiri ya ebe a. Ndị ọma, o nwere nke ị mara mụnwa na-ekwughị ebe a, ngwa ka anyị mụkọrịta na ngalaba okwu. Denye ya ozugbo na ngalaba okwu gị, ma gị echefukwa na ibinyere anyị aka na ịkara ịhụnanya, ma tụsa ihe onyonyo. Ndewo, aka m kọnwa n'ụlọ nwaanyị Odoziakụ Esther Chinyere. Ndewo, ka emesịa.